Ụtụtụ ọma nụ ụmụ ọdịnala Igbo. Nkwọ ọma nụ, ekenekwa m unu. Kene m nwoke, ekene m nwanyị. Asị m nke onye chiri ya zelu m. Ka afịa nkwọ tata zụtara anyị ọma, zụtara anyị udo na agamniru, zụtara anyị ihe anyị ga-eri ma zụpụ nke ya eri anyị. Asị m onye chụba anyị aja nakwa ya ada, si na anyị apụtarịrị ife akara anyị ji bi ụwa ya chake. Taa anyị kwuru ya ka ọ dị, taa nkwọ na Eke na Orie na Afọ na Afịa na-anọ n'ụbọchị na-anọ ise. Ka bụkwa onye nke gị Nwaada Agbarọma Ụzọ Mmiri. Chetakwana abụ m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Anyị na-agba afa, na-agbasi afa ike, na-alụkwa n'ọrụ mmụọ dị iche iche, na-enyere ụmụ Igbo aka ime eziokwu gbasara ọdịnala, maka na ọdịnala bụ ụzọ ndụ na ụzọ eziokwu. Ndewonu. Igbo bụ Igbo, ekenekwa m unu. Ndewonu. Abịakwa m taa ka m si abịa na mbụ. Unu mụ na-akpakwa m ịmazụ onye abụ nwere ike ịmụta ọbụla ha si wee kọntrolu ya mgbe ọ fụrụ onwe ya. Afụ m onwe m tata na-amụrị, ọrụ m ihe nji amụrị, mana ama m is all for good. Ihe nji bịa tata bụ ọ dịrọkwa mma na ntị. Ama m na a lot of people nwere ike ha ma nlaikirọ ihe m chọrọ ịkụzi taa, mana ndị Igbo si na eziokwu na-agba agba na ntị. Onye fụ eziokwu ya kwuo, ma ọ dị mma ma ọ dị njọ. Onye ka eji wee mara onye ọbụla na-eme ọdịnala. Maka gịnị? Na onye ahụ ga-akwụ n'eziokwu mgbe ọbụla, not minding ma ya atọ onye ọ na-agwụ ya ụtọ ka ọ ya tọrọ ya ụtọ. Iziokwa m bịa kụziwe gị na YouTube, mana mụnwa na-akụzikwa ya, m na-emekwa ya enjoy. Anahụkwa m na a lot of people ga na-emekwa ihe m na-akụzi enjoy. Ka na o nwee ike nke m akụzi tata o wee gị iwe, ihe ọkwana gị ọkwa ihe m feel na ọ dị necessary ikwu ka m pụtara ikwu. Ndewo. Gịnị bụ ihe a m bịara ikwu maka ya? Ịla nwunye mmadụ. Ịla nwunye mmadụ bụ alụ. Nwaanyị nọ na di ịgba n'iro bụ arụ. Maka na ndị ụka bịara webe mmebi. Ịma na enwuru m taịm ndị ụka, mana ofu mbọsị m enweta taịm ndị ụka, mma agwa ha na akwụkwọ ha ji eri anyị agụọ na ama ya from Genesis down to Revelation, wee ya one by one each day. Mma agụnata one chapter, guruo ya n'isi, summarize ya li onwe m. Ebiena m n'ime ụka, hapụkwa n'ụka, maka na ama m gịnị na-eri anyị site na nonsense a na-akụ eri. Ndị ụka emebigo a lot of things, a lot, not just few but a lot. Eziokwu m. Mgbe gburugburu nwaanyị nwere ike mụọ nwa nọrọ n'ọmụgwọ, mgbe ahụ ọ nọ na nsọ, di ya na-ada aga ya nso. Ọ bụrụ na onye ahụ na-atọ dị ụtọ, o jee chọrọ di ya nwaanyị. Unu ama nwaanyị nwere ike ịnọkọta oyiya nwaanyị ọ laikiri ọfụma, osi di ya, biko make this woman my mate. Oyiya nwaanyị ọ laikiri ọfụma, ya na-aba na-eme eti na-ebi ọfụma, ofu nwoke a na-anụ ha. Mgbe gburugburu nwoke nwere ike ịnụ nwaanyị, nụkwakwa ọzọ, nụkwakwa ọzọ, nụkwakwa ọzọ, n'ụlọ na ọ chọrọ ịnụ. Ọ bụrụ na nwaanyị ihe nwaanyị a na-agụkị ya, mana ụfọdụ ndị gboo na-eji ya egosi how wealthy ọ dị, na o nwere ego ịkata for multiple women and many children. Mgbe na-ajụ gị nwa bụ onye Igbo, ọka mma
na nwoke gị nụtara nwaanyị ọzọ gị na ya na-abụ ebiri mbọsị ị na-adịrọ free nwoke mmadụ eje na hot nke onye nke ọzọ zuo ike ka ọ ka gị mma ọ ka godi gị mma na ọ bara uru ka njụwa gị ọka gị mma ọ ka gị mma na ọnụwa sọsọ gị ama m na ọ ka gị mma mana ife dị n'ukwu nwoke sọsọ gị nwe ya erichara nwuro ya. There's no way only you will finish ihe nwoke abụ n'ukwu. There is no way. Truth to be told, you understand? There is no way. Abịazie unu aga n'ụka onye n'ọjọ ọkpụrụ nwoke ka ewu kpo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 kp
Many women, they are not even wedding their husband for love sake or for the fact that they want to be in that marriage and build a home with that man. Many women are wedding their husband to cage them so that kobru sosa hanwa ko ya anu. Nwoke puo n'ụtụtụ ọtachacha afụfụ ọmata ọgụrụ ihe niile ọ rụta gụnye gị na ụmụ gị maka na ije na chọọchị kechie ya. Mana ịma na ọ bụ na mgbe a na-eme ihe mgbe gboo dị mgbe a na-eme ọdịnala ọnụ onye nke ọnụ onye nke ị chọrọ ofesi onye ọzọ. Yes, abụ nwanyị. You may feel disappointed na ị na-anụ ya from nwanyị, but I must tell you the truth. Maka na enye nwanyị ọchịchị isi aba nwoke na ngada. Enye nwanyị ọchịchị isi aba nwoke na ngada. A lot of our women na-akpụ di ha na-aga n'ụka na-eme wedding. Cheka ngwa gị sọsọ nwoke ị nwere ike imenwu datin bụ nwoke wee fool. A fool ka ị emenwu datin. Nwoke ma his spiritual right. Mana onwere ụdị ike dị na nonsense mmiri ahụ na mmanya ahụ na-aṅụ na bread na flour ahụ ebekiri ebeku na that place. Onwere isi. Nonsense. Rubbish. Nwoke ma ihe. Ima ikpogodiri ya ga mecha white wedding ọ ka ga-anụ nwaanyị ọzọ nukpukwa ọzọ chụọ gị sef ma ọchị ịchụ gị ime eri because ụmụ nwaanyị na-abụ ịyafụ nwaanyị ọ na-eme di abuse na molest di ya. Nobody will talk about it. Nwoke pụta ọnọrọ ọka ndị mmadụ si na ya bụrụ man enough. Mana nwaanyị ofu hey, my husband have kidney, my husband is in this. Nke ị na-eme nkọ. Who is talking about your own? Nke gị nwa bụ nwaanyị na-eme nkọ. A lot of women nọ n'ala Igbo a maka Chineke 80% of married women n'ala Igbo a ka di ha jere ọnụ ha DNA they can declare DNA test free for everybody. You see that a lot of women will not agree to do it. Maka gịnị ha ma na ụmụ ha mụrụ abụrụ di ha sụchara ha ime ụmụaka ha niile. Ọ bụrụ di ha. Many of them bụ ha si na arụ their boyfriend ebute afọ ime ha ngịa ya nwoke n'isi ọnụba ha. So mgbe anụ nwoke a na-agba n'ezi because na ijigoro white wedding wee kejie nwoke ị na-agba n'ezi. Ị na-eje na-atụta ime n'iro na-ebubata na ngwurube di gị. Isi na ọgba aghara ya adịrọ in future. Isi amịma nwee both spiritual and physical war na ngwuru. Ebe gị nwa jeje chịkọtacha foreign blood mixie ya with indigenous blood. Iche na udo ya adị. Iche na aja na ya nabata ya. Iche na mmụọ nọ na ya nabata. Iche na ndị iche ya nabata ya. Iche na blood ụmụaka ahụ nwoke ahụ nụrụ with nke ndị tụtara n'iro na blood ha ya flow together maka na ịbụ nne. For what? For what nonsense reason? Iche na ị na-eme mmadụ. You are doing yourself. Diga ahụ iche na iji white wedding wee keje nọ na hotel with nwaanyị ọzọ. Ịkpasuo ya ọ pụọ o jee buru ashawo ọ na-afụ n'ubu onye ọma na ọ na-ama n'ubu onye ọba ọ manụrụ onye ahụ ọfụ n'ubu ya onye ahụ ọ mara ụdị ka ọra o buru ya ọ dị na cha ọ nata obukwasị gị ya n'elu echi ihe ụzọ ada aga nothing is working but you are the cause of your problem. You know nwoke mmadụ you not allow that person to have peace of mind. You not torment life ya because of na if you know men a white wedding with you iji marriage certificate mburu nwoke ide jiri m ya you mess up in my house I show you pepper. Yes, you don't do that rubbish with me. So go dey aburu no Chineke gbadata mem na gị na wedding ahụ
You don't mess up with me. Idi chukwu mkpa chukwu nụọ gị. Yes. So ihe na-ekwu okwu ya bụ maka our women. Adị m ekwu okwu nwoke na-eje ayi single girl. I like ihicha ya nụọ ya. Yes. Nwunye gị ahụ idosa n'ụlọ, she's not giving you peace. Go and date outside, marry her and come home so that your sanity will be there for you. If you know you can maintain them, you have what it takes to maintain them financially. You want onye ji ụgwọ, you are not answerable to anybody. Mana gị nwapụ nwaanyị nọ na di eje emeghelu nwoke ọzọ okwu. Not just na imepelu nwoke ọzọ okwu, i wee mụrụ nwa a na-amara ebe o si esi wee bịa mụsa na ngwurube di gị. A na-egbukwa gị maka na arụ ka ị na-eme. Gị nwa bụ nwoke nwa ikorobịa ma a married man, ifụrọ nwunye gị ga-face, ifụrọ single girl outside there ma ọ bụ na ị chọrọ ịnụ nwaanyị ọzọ to date and marry. Ọ bụrụ nke ahụ mmadụ nụrụ dosa ebi ya ka ị na-ahaghị, a na-akụgbukwa gị. Ọkwa na alụ maka na echi I did all mmiri, I feed my chi, I fed my ndị iche, I did this and it's not working. Mana ị ka na-emere onwe gị ọtọ nọ, ka na-emere onwe gị alụ, and you want your dibia to kill him or herself na ọ na-achụrụ gị aja. Mana gị nwa ji onwe gị ewepụba aka enwe n'ofe. Ị na-eje ala nwunye mmadụ na-emegide ana, emegide alụsị dị na be di ya, emegide mmụọ dị na ngwurube nne ya, emegide ndị okike. Isi m na ndụ gị ya adị mma. O nwero nwaanyị ọbụla na-eme arụ dị ụta. Look at all of them, they doesn't end well. Look at nwoke niile na-eme ihe dị ụta, they doesn't end well. They don't. Mgbe ị na-eme ihe dị ụta, a na-agbakọtago gị azụ. Mother Earth is against you. Ụkwụ ị na-azọ n'ala is a cost to you. Mgbe ị na-eme ihe dị ụta, mana gị na mmadụ ịma nzọ nwa na wit mmadụ dịka na gị na mmadụ abịa zọba gị ya, ịkwụrụ zọba onye ahụ jegodi je kpụta paracetamol kpụsa ebe a, Mother Earth will use that paracetamol against you and you will die. Stop bringing curse upon yourself. Stop desecrating our land. Unu emetosi na aja ana Igbo. Nwaanyị irecha adịghị anya bụ na ozuholu gị, divorce ya wele ego me na be nna gị chọọ igba ashawo gbaba ashawo ya free. Mana ị nọrọ na ngwurube mmadụ, ị nọrọ na be mmadụ emesi ego n'isi gị, ị na-eje na amụta ka ha fikpọ na ụmụaka afa. Mgbe na-eje amụta ihe nna mara ama na-edose na ngwurube mmadụ, echi o nwere ike nke isi na-ero amụta ọ bụrụ ya nwa bụ onye a na-afụ mmadụ na-afụ na dị ngwuru azị ọkpara. Ọ bụrụ the second one bụ nke onye nwe dị ngwuru mụrụ, and you expect nke ahụ ime ụlọ onye ọzọ, ibu afọ ime ahụ onye ọzọ anyị bubata ka ọ bịa bụrụ ọfọ ngwuru. Kedu ebe ọ na-eme? Isi m na ya na-enwe spiritual war na ndụ ụmụaka gị ma na ndụ gị nwa na ngwuru. Ya bụ wepụ aka enwe n'ofe bifo awa aka mmadụ. A sị na ọ na-abụ atụ alụ ọmalụ atụkwaziala ofeke ofere isi tinye n'ọfịa. Onye makwa asụ ya sụọ n'ikwe, ịmara asụ ịsụọ n'ala. Nlụ ọlụ gị ọlụ ịnachite azụ wee sị nwe enji elechalụ gị ọlụ wee gbaa afa wee fụ na ị na-eme ụdị ka I will embarrass you. I will. Yes. Ka bụkwa onye nke gị Nwaada Agbara Ama Ụzọ Mmiri. Chetakwa na ka bụ m onye mgbasa ozi ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Dere m meseji ma ọ bụ na ị dị ka agbalụ gị afa ma ọlụ gị ọlụ mmụọ, ma ọ nwere ajụjụ ị nwere ịjụ m gbasara ihe nkụzi taa ma ihe ọbụla gbasara ọdịnala Igbo. Ndewonu.